Sorry, now all my followers, all the viewers that are becoming live. It called for an emergency live video, so I decided to come live so that I will put some certain things on trash. Yeah, of go some certain videos they online now. Ebe Akuzayon na teri agba na keri akeri. The reason why I'm using this kind of language in ebe Akuzayon no. Onye ọbụla ma Akuzayon ọfụma ọ zawara Akuzayon. Zion ahụ o tinyere na ya bụ ka o were ya na cover some certain things ọ na-eme. Unu ga-ama na onye sị gị na ọ bụ Christian mana ọ bụghị born again Christian. Ewebe ụdị afa, ewebe ụdị insult. This man kpọrọ onwe ya akụ Zion na-eyebe Fada Mbaka. Ewebe ụdị humiliation. Akụ Zion na-eyebe Fada Mbaka. Biko achọrọ m ka unu jụọrọ m akụ Zion si ya na ever since o ji bụrụ akụ Zion, ever since o ji mewe exist, adoration ministry ji mewe exist, nọ na Fada Mbaka abụbe a blessing to him through one way or the other. Ewe ndị ji information, ewe ndị ji data. Akụ Zion 1, 2, or 3 times has come to Fada Mbaka. Fada Mbaka has been a very big blessing to Akụ Zion. Fada Mbaka ebegori ekpere time without number. Now, Akụ Zion took it upon himself. Akụ Zion took it so personally to see that na ofilu that na Fada Mbaka will turn na Fada Mbaka bomachi ya no Fada Mbaka na ya na Fada Mbaka bụ the same level na Fada Mbaka will turn and look around him. More than a year insult. He has used too many bloggers. He has used too many people to see that he gets to Fada Mbaka, to see that he insults Fada Mbaka. Mana Fada Mbaka overlooked him due to again offer ya ka uruho or offer Akụ Zion na uruho ka anu ona ata. Should I tell you a little bit about Akụ Zion? It will be here na ebo no wa Akụ Zion nebugidebe Reverend Fada Ejike Mbaka. Remember one certain time that I made a video where I played a voice note of threatening Akụ Zion, threatening one young guy known as North. It's either Southern or Northern Kaduna. Threatening Afiabo Summer that he's going to deal with him, that he should review where he is. No one reveal or that he's going to assassinate that person, that young man, that he's going to kill him and kill all his family. This and that and that and that. He started saying all manner of speakable things against Reverend Fada Ejike Mbaka, insulting Fada Mbaka here to there, saying 1 or 2 mannerless things about Fada Mbaka. And Fada Mbaka never responded. Obro na ga-asị na ewero ndị nọ nso fọrọ mkparị ọ na-akparị Fada Mbaka. Akụ Zion na-afụ used ego echi njaka to be insulting Fada Mbaka. Akụ Zion na-afụ use Governor Eziokwu to be insulting Fada Mbaka. Akụ Zion enough use J-Park to be insulting Fada Mbaka. Akụ Zion use too many bloggers to be insulting Fada Mbaka. Fada Mbaka never responded. Ko Ebuka Obi si wee bịa adoration ministry ka Akụ Zion na Fada Mbaka nọkwara owi ya o. If we are talking about Nigerian ministry and not going in existence 2009, go to CAC because on the poku na akpọ CAC afa. CAC dekwa ka ga say somebody jere another hospital je nata birth certificate. Ọkwa ihe ịchọ ma ije National Hospital egwanda ahụ nọ mbọsị amụ gị na ihe a bụ mbọsị ihe gwa ha ka ha ga-ede. Likewise like CAC ministry unu bido 2009 anyị kwere ekwe. Mana onye ọbụla na-ekwu eziokwu ewere ike igbu ju onwe ya jugbu onwe ya eziokwu. Who knows Zion ministry in 2009? Who knows Zion ministry in 2009? Onye ma Zion ministry na 2009? Onye ma Zion ministry na 2009? Who knows Ebuka Obi na 2009? 2009, 2010, 2011, 2012, 2013, 2014, 2015, 2016 to 2017. When Ebuka Obi came to adoration ministry,
Ajuju Yam Babajo Uncle IB about prophecy. Ebe Fada Mbaka no. Uncle IB say half Fada Mbaka ha jụọ ya. Na ya we were answer to that. Na ya wa nara afọ ụzọ. Na ya we were gift of prophecy. No Fada Mbaka afọ ya jụọ ya. Na Fada Mbaka kpara nke ahụ. Ọ bụ na ya na Fada Mbaka kpara nke ahụ. Na ọ ga-ama ihe ọ ga-asa. Otu a Yam Baba na-ajụ ya kịta. Mana ihe na-ajụ bụ mmadụ bịarụ si all the way from Lagos State ma vuru ya ọ bụrụ nwanne nna gị mara ya first time efu ya o megide have all his way. Ọ bụrụ gwa bụ Bishop of Catholic Church Enugu Diocese. He decided to come to you due to know with something offered in you mere o ji wee bịakwutewe gị onye na-eme ọfụma o onye na-eme ọfụma o and ama ministry ya ama o amakwa ministry ya ama ọ na-eme ọfụma ọ bịakwutewe gị. Now, let us take it brief because I'm going to be very, very brief. The next 5 minutes I will be living live. Ọ bịakwute gị ọ bụrụ ihe ọ kọrọ gị bụ ihe ịma ihe ọ kọrọ gị ọ na-agabiga. Likewise otu ndị ọzọ si abịakwa akọsara Fada Mbaka dị a problem. Fada Mbaka eme gịnị? Fada Mbaka ewere ihe nke gwara ya ka ọ ma nke gwara ya ka o weru olesizi investigation agawazi on. Ịma na Catholic Church Ebuka. Bishop of Catholic Church qualified number 2, you are qualified number 3, you are qualified number 4, you are qualified number 6, you are qualified number 7. You cannot be intimidated. So Chukwu ma ihe ọ kọrọ Fada Mbaka amarom. Onye chọọ ịma ihe Ebuka Obi kọrọ Fada Mbaka ji wee sị you are qualified. Ọma ịma ma ọ gwara ya na ewe ndị na-achụgharị ya igbu ya ịma na ọ gwara ya na arụ adịrị ya ịma ebe Fada Mbaka was speaking in parable depending on ihe Ebuka Obi kọrọ Fada Mbaka because that video na fly around ebe niile ejikwesị na Fada Mbaka ebe Fada Mbaka na-asị you are qualified. So si ya ma ihe ọ kọrọ Fada Mbaka he can still come for another thing. And ihe a akụzayọn na-ekwu na Ebuka Obi nwa anwa kwuo ihe na-eso okwu na Ebuka Obi nwa anwa kwuo ihe na-eso okwu na eluigwe n'ụwa ga-agbari. Ebuka Obi ka ihe ji gị ikwu eziokwu kedu Fada Mbaka si gị jee gbuo mmadụ ka Fada Mbaka si gị kwụsị imeza ministry gị ka Fada Mbaka na-arụgo oke gị ka Fada Mbaka ị nụrụ nwaanyị ka Fada Mbaka nụrụ nwaanyị kedu ihe bụ ihe ahụ ọ ga-abịa ikwuo today eluigwe n'ụwa gabiga. Let us be specific and let us be realistic. Abịa na nke picture ịsụ ụkwụ. Normally a na-asụ ụkwụ every Easter. Ma ndị White Garment Church na-asakwa ụkwụ. Catholic Church na-asakwa ụkwụ. Some Pentecostals na-asakwa ụkwụ. Ọkwa apostles, disciples of Jesus Christ, Jesus Christ sara ụkwụ ebe ahụ ka esi wee mụta ihe a. Emume ndị Juu, ndị ụka na-eme. Now, yes, a na-asa too many people ụkwụ. A na-asa too many people ụkwụ dịka next tomorrow na mbụ Thursday agụkwe ndị ọzọ aka ga-asụ ụkwụ and a na-ese foto 2017 a na-ekwu na-ewero any other photographer na-abịa adoration ministry ọkwa ezigbo asị. Too many photographers na-abịa adoration ministry ma ndị na-abịa for Thanksgiving na-edu their photographer do their cameraman ma ndị na-abịa for child education na-edu their photographer do their cameraman ma ndị na politicians ụfọdụ na-ada abịa oge ahụ ma oge elections na-edu ma ndị AIT ma NTA ma other broadcasting stations ma ndị na-etukwu with phone na shelter around ebe ha tukwu ha eji phone na capture ihe na-eme. So that place Ebuka ọ bụghị ebe ị ga-hold mmadụ. You cannot hold somebody not to capture anything. So somebody can be somewhere, manipulate ye, capture something. Akụzayọn na-aka eri ọ na-aka eri. Na ejikwa eme nke ame nke ọzọ na-ewere onye ọbụla ọzọ na-ese na ịmara adoration ministry ọfụma na-enweghị any other photographer ga-abịa adoration ministry see photo apart from the media team, the ministry. It's a big fat lie. 2017, all this loophole, all this leakages a na-enwe na adoration ministry ka eweji wee wezie strict order. Mgbe ebidozi fụọ billboard. Somebody went to Lagos. This is Lagos. Bata ago for billboard. Surulele for billboard. Na Batama Street Design Ministry for billboard. Batima Ministry for enlargement picture.
battle face na yuku full enlargement picture, full about picture here and there, get social media handle, full picture, neji profile picture. Na eziokwu na akwụ n'ọtọ. Ana ekwuzi okwu how ministry was functioning. Ministry Ebuka Obi na function very well. O wee biawa adoration ministry. Ministry Ebuka Obi na function very well. Amazon ministry 2009. He is doing well. O wee biawa. Oh, Father Mbaka bụ Deep Tiger. Father Mbaka bụ Samson. Father Mbaka bụ barracks. Father Mbaka bụ force headquarters. On a we problem. Osi Lagos. Ya na ndo ka na we problem. Osi Lagos. Hapo Lagos niile. Chota wonye no na Enugu to come and seek solution. As bishop or as vicar for priest, Catholic Church in Nigeria. I want to understand. The truth is clear there. Okay, you will picture. For instance, Asagoku, ye the Holy Communion. You will read the picture. Why using it for publicity? Why using it to grow your ministry? Why using it to create traffic on your page? Why using it to create traffic on social media handle? Why using it on your YouTube as a profile picture? I want to understand the reason. The truth is very, very clear. We are trying to clear the air. Ihe hasina ogabu na ekwu ihe na-eso okwu enigwe agbawa ha chobe ikwu ya. We are yet to know. Nine use image mmado, ne use afa mmado. I saw one video this morning. Somebody, they were narrating, some Zion bloggers were narrating that adoration ministry could have not been reopened if not the apologies of Ebuka Obi to Bishop Onaga. Naga hi mepia, no apologies ya, no buri ibere. Na yo, Bishop Onaga. Father Mbaka Monastery. And if Ebuka Obi will say the truth, the moment all these things in him, he was being called. Please stop talking about this. He had this between Father Mbaka and Dondoka. This thing is doing more harm than good. This thing is doing more harm than good. Stop doing it. That time, Adoration Ministry Koshe, Abandoya, majority of people see Lagos that needed prayers. That see Lagos this way was being blocked because of using picture, because of talking about Reverend Father Ejike Mbaka. So they want their channel their attention. Can they marry this guy? Father Mbaka. So Father Mbaka we go son. Nke was a ministry in Lagos. Now Adoration Ministry was not functioning. They needed a place for prayers because they were seriously lacking behind. And he came with exactly the same pattern. Ebuka Obi came exactly with the same pattern. Reverend Father Ejike Mbaka Jaume operates. Everything. Mi guegu mahanye moto se bere. Moto se mo operates. Everything. At a point, he started taking some musicians. That time, I know shut down. He will bring them to Zion Ministry to come and sing, so that Kafukwa no onya no wana go with Adoration Ministry. You can still backdate it. Since 1992, that your ministry has been functioning since 1992. Oh, bro, work Nigeria. And lastly, Zion. The way you are going, you have not said you are going, you have not said what Father Mbaka has done to you. Can you hear Father Mbaka mergi Zion? It will be Zion ne kube maka Father Mbaka. Zion ne begude ko Father Mbaka. No, Father Mbaka handle Buhari over. Now Father Mbaka jiwe kwe Nigerian songwa. Na $1 we pay we fall $1 to naira. It would be a full Nigerian statakata no Father Mbaka tiyanimia. I have asked you people before, has Father Mbaka ever indulged himself to any political party? You know, I'm not going to Father Mbaka no on PDP, more on APC, more on Apoga, more on Labour Party, more on YPP, more on Accord Party. It wouldn't go any party gap today testify and Father Mbaka be an official be register as a member of that party. More on attend any political meeting.
This guy is busy masterminding the image of Reverend Father Ejike Mbaka. This Ako Zion, he took this thing personally. That is why today, zero bitters. Oh, make anything go push you, yeah. Ewe budi ego no tibe for publicity. Rather, yana bloggers today for that advertisement of that zero bitters. And that is zero bitters refuse to grow. Ebuka Obi refused to talk about that zero bitters because he's a man of God. Still, Ako Zion look at him insulting Reverend Father Ejike Mbaka. No, this and that. Now one day now, Ebuka Obi me born Mumi Igbo. Father Mbaka is lover of everybody. Father Mbaka hates him. He will listen to you. But there details with evidences. And the fourth thing Father Mbaka hates so much in life is telling him lies. When you cook up lies to tell him or you told him lies and he eventually finds out later. Nah, seke guaria. Let me tell you. Let me tell you, he will hate everything concerning you. He will hate everything concerning you. Money he will hate you. That is Father Mbaka for you, because he is a very simple, honest man. He loves honesty so much. In cases in also get ministry, this and that, yes, because among the disciples there must be Judas. And I want to give this as a note of warning. Even those from the east here, you people should be careful. Adoration ministry, not a full-time member, but they are trying to capture or to get informations. They will have their phone open for recording. They will pay people all the way from Lagos. They will find people here in Enugu. About transfer, go to adoration ministry, go and stay. No tara yonka gekuta. Habi no day, habia all night, habia. I na gazen live. We are going live. Father name a Zoom meeting man within the UK, within the US. And when he had a zezo, I had me here behind the camera. When your camera na actually in the members who happy okwa ka epu eketa ka the members non ka for the members. Can ka happy feel. But I want to tell you this. Truth is bitter. Truth is bitter. Using somebody's image without his consent. You adopted everything concerning him when he was away. Man came for a video. Ogechi Njaka. After insulting Reverend Father Ejike Mbaka, I want to inform you people that Ogechi Njaka is still in Nigeria up to now. Ako Zion could not save him. Zion Ministry could not save him. Ebuka Obi could not save him. Ndini no jiwe hope, Ezuko Global could not save him. Ndini no jiwe hope, Keta, Bayaporia. Who watch every day Ako Zion me to yesterday night. He refused to call anybody's name. Even to say adoration ministry. Enugu. He's insulting Father Mbaka. Insulting him. But one thing I know is this. That, something positively is going to come out of this. No, because of Father Mbaka, Ebuka Obi kuyere, Father Peter Obi. No, yawa biye newe, Father Mbaka iwe. Father Mbaka not monastery. Ne check when oku Father Mbaka no monastery. Joe Ebuka Obi onye ne kuchiteru Father Mbaka onu ya. Somebody that is speaking about Father Mbaka. Father Mbaka si monastery nota. Joe ya ever since Father Mbaka no na monastery. Ya na Father Mbaka hapa na phone or Father Mbaka or to Father Mbaka onu. Ka Father Mbaka nota from monastery. All the people. Ndi na abia na afia. Ndi bo sons and daughters bia na afia. Did what? Did Ebuka Obi showed up? Or man a phone or jure say? Or a cage ammonia with somebody's interest. Or more for Father Mbaka not from monastery. Or Diakon Agada. Because he was busy gathering members, gathering crowd, gathering people.
He was busy crying. And what did the man fool? Or Senefa Ichuku Francis Kogene. And what am I fool? I don't have your time, please. Use the pronounce please. I think I can say no Zubu came out from monastery. I think I can say now only about a bit of people. If you people want to know the truth, Jetpack can undo it. After using Jetpack, these guys started confessing. Governor Ezio, all of them confessed that they were used. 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 I think a man of God. Nagi ne marisi na odo ya. Asi no ina no hebe na news na apụta obido no kwubo ya. Igaga no wogo. Ina no ogo. Ka ina akpari Fada Mbaka. George Park. How he was being attacked after apologizing to Reverend Father Ejike Mbaka. They later opened a WhatsApp platform, WhatsApp group, where they gather and discuss how they will be attacking Fada Mbaka, how they will be insulting him. And I transfer for appreciation of words. They are paying them to insult Fada Mbaka. It's as simple as that. Appreciation of words. Because they are being paid. Okay, you pay me as you go. You can't do anything with him without money. Likewise, like Governor Ezioku. Then we are enjoying that time. JPAC later came to Zion ministry. Sin or repent. That he's now a new creature. All of you are people are seeing the pictures. You might now for the pictures. Why all this mess? Why are they covering the truth? 2009, who knows Ebuka Obi? Adoration Ministry 2009 was over booming. Ministry ne boom. Okay, bube monso join the queue. Me kwi di Fada Mbaka na eme. Tie kwa adoration na fa ministry ya. Kuwese bukose biaze Enugu se bia wana mbara. Uno noro dia ama na bube monso no. But who knows Ebuka Obi 2009? Oh, ana agbaka na one room na-eme ekpere. Osi na ministry ebidogo. Where was Akozion 2009? Akozion kapụtawakwa ahụ. Keta ka bụkwa gboo iretrench onwe gị. Fada Mbaka can easily forgive you. But the spirit is working with will never forgive you. Will never forgive you. Will never forgive you. I have said it time without number. Ebe mmadụ bịa gụrụ ọkụ. Ka ọ na-aze jeje kpọkọ ndị mmadụ ka e were bọketi kuruwe mmiri ka eje kwanyụọ ọkụ ahụ ịnọkọta isi ka i were bọketi na baf kukpọ mmiri dị n'osimiri ọ dị possible. Don't stop insulting Fada Mbaka. Keep insulting him until the hammer of the Holy Spirit will come upon you. The hammer of the Holy Spirit will soon come upon you. I thought that by now that you should be reasonable like Zion. Oh, takunshu wabugede gechi, wabugede gechi njaka, wabugidia. She's still in Nigeria. And then so not to their various countries. Hana roru chefuna hana Nigeria. But Gechi is still hanging around, dodging in Nigeria. I heard that she had an accident the other day. All these things in you people should stop pushing people to the world. Bringing nemesis and curse upon you, your families and your generations. Because at this point, please help and share this broadcast. I will still come live in the night, 9 o'clock, 9 p.m. live. Dalon.